Ohaneze Ndi Igbo, Ohaneze ndị ọma, Ohaneze ndị ihe ọma na-adị mma. Ọkwa nwanne unu nwoke ọzọ, Chukwuemeka Ojembe Enwiro, onye nke a na-etukwe anyanwụ Idueri. Ana m anabata unu n'ụbọchị nke taa, ụbọchị ọma, ụbọchị agbara aka ahụ ego. Ana m anabata n'ụbọchị nke eji aba n'udo n'ọṅụ na ịdị n'otu. Ọmụ a na-ewetara unu njem nke akpọrọ Unify Igbos Now, ebe nke anyị na-agagharị n'Igbo niile na-akpọkọtasị ndị Igbo ọnụ, na-achịkọ ụmụnne anyị ọnụ. Kedu onye nwe onye Igbo? Kedu ebe a na-ahụ ndị Igbo? Kedu ihe ndị Igbo na-eme? Obicha na awụm onye Igbo, awụm onye Igbo, ma ọ bụ awụm onye Igbo, awụm onye Igbo. Ebe okwu gbasara Igbo biri wụ na ị na-eme Igbo. O nwere ndị na-ahụta onwe ha na akụkụ ebe ndị nke a kpọrọ South South. Ndị dị otu a ka ọ na-adị ka ha awụghị ndị Igbo. O nwekwara ndị a na-ahụ na ogige nke ahụ akpọrọ South East. Ndị nke a ka ọ na-adị ha ka ha awụ ndị Igbo. Iwu Igbo ebi na awụ m ma na awụghị m. Ebe anyị ga-elebara anya wụ na ị na-eme Igbo. Onye na-eme Igbo wụ onye Igbo. Onye na-asụ Igbo na-eme Igbo, ọ wụ onye Igbo. Ị na-azụ ahịa na nnọ Eke, Orie, Afọ, mụtara Nkwọ, ị wụ onye Igbo maka na ị na-eme Igbo. Ị na-aza n'aha gị niile, ị na-aza aha ahụ mekọtara Igbo. Ị na-aza Chi, Chukwu, Chineke, ị na-akpọku, na-aza n'aha gị niile, ị ga-ahụta Chi. N'aha gị niile, onye ahụ ahụrụ na ogige nke South East na-aghọta iwu onye Igbo. Ihe gbasatara the Igbo identity echiele ma ọ wee chuole ọtụtụ ndị mmadụ ụra. O chuole ndị mmadụ ụra, mana ugbu a enwego a new renaissance. Enwego a new renaissance nke kpatara na ụmụ Igbo ekulitele n'ụra ka ha nye aka hazichie ala Igbo. Njem a ebidoro ịgawo Unify Igbos Now enyela aka n'ụdị dị iche iche iji make ya that Igbo identity ka ọ dịkwa fashionable. Dịka ị na-ele nwoke anya, nwoke dị na ejiji eji mara ndị Igbo, n'okpu mme, yiri uwe nke eji amatakwa ndị Igbo, wee nwee abụbara ugo nke zitara na anyị na-ewere onwe anyị na-egosi ụwa ka ahụ otu Igbo si wee adị. Maka na ị ga-elecha m anya i wee kpọọ m onye ugwu, ma ọ kpọọ m onye ofe ebe efe mmanụ, ị ga-akpọ m nwa onye Igbo. Ọ njem nke anyị na-aga na Unify Igbos Now nke anyị tụtakwara ya alo iji were culture, empowerment and charity iji na-akpọkọta Igbo ọnụ. Ya nwa ka anyị ji wee hiwe ngalaba nke akpọrọ ndị Igbo Cultural and Social Enlightenment for Unity Foundation. Ka mkparịkwa anya ọzọ, ndị Igbo Cultural and Social Enlightenment for Unity Foundation. Ihe bụ anyị ji na-ahazichi kedu ihe anyị ga-emere ndị Igbo. Ndị ahụ ọ na-aratụ ahụ, ndị ahụ nọ n'akụkụ ebe ndị nke ahụ a na-amaghị n'ọwa ala Igbo, maka na ọ bara na North Central ma ọ bụ na South South. Ihe ndị a ka anyị na-eme si ebe ahụ wee bido atụmatụ nke anyị kpọrọ Igbo Aid. Igbo Aid. Igbo Aid. Ebe anyị ji were ihe ahụ anyị kwupụtara n'ọnụ si a ga-eji culture, empowerment and charity jiri
tinye aka na-akpakọtasị Igbo ọnụ. Ụmụ Igbo ndị ọma, obi dịkwa m ụtọ ịkọwara unu na ihe ndị nke anyị na-eme ịhụ na ala Igbo dị mma. Anyị elebawala anya na ihe gbasara kedu otu Igbo ga-esi anọrọ ọnọdụ ahụ mere ha odogwu, ọnọdụ ahụ mere ha ndị eji aga mba, ọnọdụ ahụ mere Igbo anyanwụ nke na-etiri ọra. Ya ka anyị ji na-eleba anya si na-eme research kedu ebe ihe na-eme anyị si. Ebe a ka anyị ji nyopụta na anyị ga-akwadokwe otu dị n'Igbo, otu dịwara n'Igbo nke anyị ji Ohaneze Ndị Igbo wee mara. Ana m agwa ụmụ ntorobịa Igbo na ha leba anya n'otu a, n'ebe ahụ anyị ga-achọta asịsa banyere n'ajụjụ anyị, asịsa sara ajụjụ anyị na Ohaneze Ndị Igbo. Maka na ile anya wee lekwasakwa anya wee legharịa anya n'akụkụ niile, ị ga-ama na the system nke a kpọrọ ala Nigeria nwere otu o si dị, ma ọ bụ na o nwere otu o si dị, mana ọ dị ka ọ dị against us. Ya nwa mere ndị akpọrọ agitators, ndị na-eme agitate, ndị na-aga njem, ndị na-aga ngagharị iwe iji hụ na anyị nwere obodo nke anyị. Ọ ya nwa kpatara maka injustice nke ndị Igbo anyị nwawu ndị Igbo na-ahụta n'akụkụ niile nke Nigeria. Anyị asị mba, ọ bụrụ na anyị nọrọ onwe anyị na ọ gakwa adị mma, na anyị ga-enwe ike nye onwe anyị laws, wee nwee ike dowe iwu anyị, wee nwee ike mepesi obodo anyị niile n'aka anyị. Maka na ile anya ndị Igbo karịrị 70 to 80 to 90 million people dị ndụ n'ụwa niile. Ana m ekwu sọsọ ndị Igbo nọ na Nigeria. Ọ maka mkpagbu na mmegbu ka ụmụ Igbo ji wee chewe echiche sị mba, na anyị ga-apụ nwere onwe anyị. Mana kedu ihe na-eme? Ọtụtụ ndị mmadụ, ọtụtụ ndị ntorobịa, ọtụtụ ụmụazị anwụgo na njem a, na ngagharị iwe a, na ọgụ nke anyị na-alụ. Maka na anyị wu ndị Igbo, anyị ma ihe nọ na mma ndụ anyị mazuru na ụtọ ụwa wụ mma ndụ, ụtọ ụwa wụ mma ndụ. Anyị anaghị akwafe ọbara maka anyị wu ndị Igbo. Ya maka anyị ji wee sị mba, budebenu, cherenụ ka anyị laghachi, maka na akụọla anyị, kụkwa anyị. Ya ọ dịzie ka dike ama ebe ọkpọsi ya n'akụkụ na-ala ndị n'ihu ya. Ya ka anyị ji wee laa azụ sị mba, anyị ga-atụ ilulu, anyị ga-eche, anyị ga-eme ihe nke a kpọrọ research, nchọpụta kedu ebe a ga-esi wee nyere Igbo aka, kedu ebe ihe na-eme anyị si. O nweghị otu nke anyị wu ndị Igbo na-elebara anya. Ụmụ ntorobịa Igbo anyị sobe tinye anya na otu dị nka ya wụ Ohaneze Ndị Igbo. Tibakodi anya na ihe gbasara the politics of Ohaneze Ndị Igbo. Let us begin to hold them accountable, because one president general for Ala Igbo niile. Mana Ala Igbo niile nwere different governors belong to different political parties. Ịkpọkọta Igbo ọnụ ya na iche echiche ga-edozi Ala Igbo niile ga-adị very very difficult ma ilewe sọsọ governors anya. Maka na governor ọbụla dị laden with the unique challenges or the peculiar challenges nke ndị obodo ọ na-achị. Ya maka iji nwee governor Imo State na-achị n'aha APC, governor Anambra State na-achị n'aha APGA, governor Abia State na-achị na n'ikike otu ndị Labour, governor Enugu na-achị n'ikike otu ndị PDP. Kedu maka governor Labour?
ọ na-achị n'ikike yala n'aha ndị APC. Anyị na-ekwu other Igbo states dịka Delta, Rivers. Onwe mgbe a ga-elewe anya ndị a ka ha mmekọta ihe ga-abara Igbo niile uru, maka na onye ọbụla na-azọ isi nke ya. Kedizi otu mere encompass gara above ihe akpọrọ steeti, because steeti wu a geographical location. Echi enwere ike gbanwee aha steeti Imo ma ọ gbanwee aha steeti Anambra, ọzawa ihe ọzọ. Ya maka onye ọbụla na-achị otu nke ahụ akpọrọ Ohaneze Ndị Igbo na-ekwuchikọta ọnụ Igbo niile n'ebe ọbụla ha nọ, ọwụzi na sọsọ ebe ahụ akpọrọ South East. Ya ka m ji na-ajụ ụmụ Igbo, unu ọ hapụrụ otu dị ụta ka ọ nọrọ? Oge erule mgbe anyị ga-demand for accountability. Were aka anyị rụọma Ohaneze, anyị ga-ewere anya anyị tinye, were ụkwụ anyị jiri chọọ ihe dara mmiri. Ụmụ ntorobịa Igbo erugo ihe eji mmadụ eme culturally. Anyị ga-etinye aka anyị ga-ahazi otu aha anyị chọrọ ka ọ dị. Were Ohaneze mee ihe ahụ ekwu n'ihi ya hiwe ya, iwu an actionable pressure group iji demand ya ihe ndị Igbo chọrọ. Ka anyị jirigodi nke bido, ka anyị nwagodi itinye anya na the kind of politics a na-azụ na Ohaneze Ndị Igbo for the interest of Igbo land. Enwe ihe ọzọ. Ka anyị kwado ụzọ ọzọ iji wee demand ya n'Igbo ga-aga n'ihu, maka the security of Ala Igbo, maka the well-being of Ala Igbo, maka the agricultural development of Ala Igbo. Oge erule anyị nwere ndị ntorobịa Chukwu gọzikwere n'ụzọ niile dị iche iche, n'ụzọ ọbụla, ndị ọ gọziri na amamihe, ndị ọ gọziri na ego, ndị ọ gọziri na ịhụ ụzọ. Ka anyị tụlee anya, ka anyị kpakọta ndị ọnụ, ka anyị build an economic Ala Igbo, ka anyị nwalee kedu etu a ga-esi mee ka Igbo wụrụkwa odogwu otu ọ dị na mbụ na otu Chukwu si kee anyị. Ọgbaghara akarịala. Ka anyị jiri nwayọọ were ihe ahụ nọ na Sokoto trouser anyị tupu anyị achọwa ya gawa Sokoto. Udiri companies dịka Eastside Ventures nke na-ewetara anyị Ohaneze Farm, na-ewetara anyị Voice of the East, na-arụ the biggest tech industry akpọrọ Tech City Africa n'ala Igbo, nke na-ewetakwe ihe niile nke dị iche iche. Kedu app ka anyị digitalize ya Ala Igbo, ka anyị mee ka our identity, our culture dịkwa fashionable by ihe anyị menwuru. Ana m ekele unu, na-arịọ unu ka unu kwụnyere anyị n'azụ, kwụnyere na anyị n'ụzọ dị iche iche, ka anyị na-agagharị njem a iji kpakọta Igbo ọnụ, iji hazigodo Ala Igbo. Na hazicha Ala Igbo, ọ dịrị anyị mfe ịpụ ma ọ wee nọrọ nke anyị. Mana ka anyị hazie Ala Igbo, ka anyị hazie Ala Igbo, udo na ọganihu chia eze n'Ala Igbo. Ise
ise.